ụmụnne ọkwanụ nwaanyị a kpọta na mba United Kingdom di kpọtali ya ọ nara eme ọfụma di wee gbarapụ ya wee gbakwuru nwaanyị ọzọ ọkwanụ ya na-ewu ọ bụ nke na-akpọtụ na-afịọ afịọ na-azụ azụ na mba United Kingdom di wee mee nnọọ chachalacha ọ tupu ọdịli ọnụ ka ọwa ọnụ katali anya mebe ọfụma okwere eme ọfụma di wee chalia jos nnọọ mịa wee jekwuru nwaanyị ọzọ ahụ na-eme ọfụma ọkwanụ ya na-akpọtụ nwaanyị anụnwa a na-alụ di wee na-ejebe nke na-alụ ya di mgbe niile wee na-akụ aka onye aka ọ ga wee kụkwa aka kpoi n'ọnụ ụzọ nwaanyị wee pụta wee si ya kedu ihe ọ bịakwa imezi ọzọkwata ọ si ya na ọ bịakwa ịkpọlụ di ọkpọ ya kpọpụtali ya di nwaanyị wee si ya na ụdị ọkwanụ pọsịbụl chacha na ọdụrụ pọsịbụl na ọma ndị nata pọsịbụl na din nwa na chukwu nọ n'eluigwe ejigolie bles anya na ọ ya kwa akpọzili din ọzọ na otego ọchọba di na ọ na-achọ di na otego ọchọba di andị na ọ bịara kpọlụ die bie mgbe ya na die ka na-anụ ọ bịakwana n'ayị die mgbe ya na die ka na-anụ na die si n'obego n'ọkọt gogi lailai to lailai na ọ divọs gogi o wee kweta ya now na ọ bụzi die gị nwa abịasịkwana bịa na-enyefe nsogbu andị nwaanyị ahụ zukwa ka eme o so nwaanyị wee nọrọ ana n'ọnụ ụzọ ahụ okwe apụ di wee pụtasị ya ịbịakwa ọzọkwata ọkwa ngwa gị abịazina na-edistọb my peace na m enwetago onye dị m mma ndị na ọ na-eme ọfụma nwunye wee kwebie nkwa wee si ya nkwa niile nkwe gị na mma na-emezi ọfụma gị na taba di si ya o digo late onwezi gị jee chọọ di ọzọ enye gị nọ go ahead jee chọọ di ọzọ ifu m ka m bịa n'ụkọ ma ọ bụ baa mba ihe so gị mee m ya bụ ikpuru ekwele ya akpụ wee kee m ifu gị nwunye wee sị ọ bụrụ na ịpụta akwa ka anyị naba ekwego ngụ nkwa ihe niile ị chọrọ ịpụta na mma echenji ọ bụrụ na ị pụtara ka anyị naba mma emekwa ihe akụkọ ebe ahụ mmee ihe mmemme njinji ga-eji mkpamkpa ga-akpa ịmara ntị ọbụla nụrụ ya ga-emechi ntị ya bụ ana ọyara adị ana mma ọyara adị enu mma ma mmee ihe nchọ ime ebe a na obi na-enu m nnukwu ka onugbu obi na-enukwa m nnukwu ka onunu eke jos pụta ka anyị na mma na-eme ọfụma di wee si ya mma etikwe gị mma akụkwa gị mma akụ gị ọkwa ịma nke nkụrụ gị akụ nwunye wee si ya ihe anyị kụkwa m mbọsị a edikwa m ya onwere ihe mme imekwana m ya ọzọ itikwana m ihe ọzọ itie m ihe ọzọ mbọsị ka m bịara mkpọkwala gị iwe ju gị na nwaanyị isi na ịnụrụ ọfụ wee jide aka na-aga n'ụzọ imebe ikwe gị isi na ịnụrụ ọfụ unu jide aka ụpọnụ na nnọcha 3 hours ka ịpụta ka anyị oge biko ịpụta nna anyị oge biko na-amakụ gị si gị na mmemme ọfụma itichepụ m aka m wee gba ọsọ nwaanyị wee gba ọsọ kinkinkinkinkim makụọ di jide aka n'ọkpa wee gbuo ikpele na abụ na na-ayụ ya di ya wee buru ọkpa ịdawanyị n'ọnụ ya na ịka ọnụ nwaanyị arụ ọnụ ikputu o wee na-ebe akwa bọsị ahụ na-eme na-achọ itubu nya emelu wee too nya afọ nya ka di ya ghalịa gawala onwe ya o wee mechie bechicha akwa wee naba nya ka ọ bịakwala ọzọ o si ya na ọ ga-akụkwu ya anya ọzọ nwunye ya wee si ya inwe anwa kpatụ m aka ọzọ wee tie m ihe ọkwa nka obi mkpọlụ gị ndị eke nka n'obi kpọlụ gị ndị eke akpọkwala gị ndị eke ndị achọrọ m mkpọlụ gị ndị eke mmekwa ihe mmemme o ịkpọlụ m ndị eke itie m ihe ọzọ wee nwe anwa metụ m aka na-arụ ọzọ nka obi kpọlụ gị ndị eke o wee wele tret ahụ wee nye di wee wele tret wee return ọlịa bak wee sịa ịkpọlụ m ndị eke mkpọlụ gị ndị nwe obodo maka gịnị ị na-adakwa ihe ka jegede na-abịachi gị sinsi ijebe akwụkwọ isizia ike adịrọ gị ị na-azụ esi nri ị na-ara eweta ịbọn gị ị na-ana ego lulu ise ka ọ na-ana m ego ndị soshal ọ na-ana ego ndị student finance ọ na-ana ego ndị student loan ọ na-ana ego ndị student child care ọ na-ana NHS National Health Service ọ na-ana ihe ọ na-ana lulu 6 na ọ na-aga akwụkwọ so ihe lu 12 million times 6 ka ọ na-ana
and o kwesịrị ịnachafa ncha maka ibido akwụkwọ ije rịpọtụ ọ na-ebido gị akwụkwọ ndị akwụkwọ na-akwụzili gị na-agbachili gị ndị nwe obodo akọtụọ so ọ nara o jereje rịpọtụ ọ na-elichefa ncha so ka o weli eje na-ego anya na-agba anya na-eli ihe sọlie ihe pụta agidi jerof chinchin nka ihe ọbụla ọ na-azị esi nri ọ na-elizi nri afịa ọbịa gawa mezie ọsị di wee si mezie ma abandon and ị kwesịrị nnacha ego niile ahụ asịsị kwubi ekwu ị na ihe nwa amam ka o si wee suo oyibo ahụ nsogbu si na ọdụ against the law ka ọ si criminal ihe nwa ka ọ sịrị o nwere ka o si nọọsụ oyibo ahụ short or si no against the law ka si no criminal ihe nwa na repọtụrụ na onye gabazi akwụkwọ ga-arịpọtụzi ndị nwe obodo akọtụzi ego maka o kwesịrị ndị na-anọkọta ego niile akwụkwọ gị nke akọtụọ nke akwụkwọ nke ekwesịrị mkpụchago ụgwọ niile maka ị ga-eweli eje na-egozi ụlọ onye ka na-agụ akwụkwọ so ndị nwe obodo chọpụta ị ga-akwụchacha ụgwọ niile ilibe since 3 years ị ga-akwụchacha ya igbu ọnya ọ bụrụ na ikwughachiri ya ijebe nga so ji nwayọọ naba jee chọọ dị ọzọ maka ntinye gị ihe mma akwụkwọ gị duga ndị nkwụọ gị duga ahụ iwe kpọọlụ m ndị eke ahụ mkpọọlụ gị ndị nwe obodo ịkwụba ụgwọ iji ana m abịachikwa nwunye esi ya ị na-akpọrọ m ndị nwe obodo ọtụtụ ndị na-eme ya ndị mbịambịa ma even ndị nwe obodo na-emekwu di ya ọ bụ maka onye ọbụla onwere onye na-ekpe ibie onwere onye na-ata ibie maka ama na anọ hozlen ikpe m ihe nwakwa nke nwa ikwesịrị ikpe m ọsịa ikwesịrị ikpe m nya achọrọ m ikpe gị jee libekwa ego gị maka money is not everything my happiness matters ifu gị jos na-abịala onwe gị jee libe ego gị achọkwa m ịta gị achọrọ m ikpe gị n'aka ndị nwe obodo and ime ihe ị ga-emenwe isi n'ime ntị echi mma akwụkwa gị duga mma akwụkwa gị ọzọ chetekwa ọnụ ikputu nkwuru mbọsị a na-akwa m amụli jos gbakwala ọgwụ gị ṅụọ ha ọkwanye ya nwunye wee were tret ọzọ wee nye wee sịa mmemme a na-akụwanye akwụwa ịnụ na-akụwanye akwụwa ịnụ igwe na-agbalị ya kama onye ọbụla gbaa luz kama ihe na-anata nwaanyị a ga-anala m di m kama mme luz gị kama ya onye ọbụla gbaa luz ifugo tret ya kara nọ na-enye onwefa ọkwanya di ya wee gakwali ya bakwa ụlọ wee nọrọ ebe ahụ wee na-akpọkwa m si ya nwaanyị na-abakwa be gị naba be gị ịma na ojugo nkịta anya ọtaba onye nwunye naba onwe ike ọnụkata ofu onye n'anya iji ụmụ ịtọ nwoke na-abụ na ofu nwaanyị nke ọka mụtara nwa ihe ka jikọrọ unu onwe ike ije naba o mechicha ofu onye n'anya di gị abịakwa ọzọ dani isi onye ọbụla gbaa luz kama onye ọbụla gbaa luz onye ọbụla gbazia luz ọbịa ga-aka mma ndị be anyị kedu ihe unu chọọ ịgwafa onye ọbụla gbazia luz ọbịa ka mma ma ọnya nabagodi ka ọnya n'ụba ọgụ a kedu ihe ọ ga-eme n'elu ụwa nke ọpụta unu afụgokwenu onye nụọ dị ya gbado di anya maka ihe mmadụ eme ghọrọ nke onye ọzọ ime anya chalam analụfa gị ndị na-achọkwa dị bulu ibu dị dị mkpa ndị dudu ụkọ so ịnụọ dị gbado dị gị anya ọsị anya dị mkpụmkpụ nyara ka nwa akada maọbụ nwa akpụda ọsị anya kpọ onye ọsị ya imi kpọ onye ọsị ya aka na ụkwụ tikwosicha anya na-edi anya nya bụ nke gị bụ nke gị nke anyị bụ nke anyị ihe ọ ga na-afụzi kịta ebe si ya bi ọ bụrụ mmadụ ga na-akọrị anya unu afụgo ụmụnne nya bụ onye ọbụla weli nke wee dokwa ọfụma maka ihe mmadụ eme ịghọ nke onye ọzọ afa m bụlọọlọ nneka ijelenze ọ bụ na mba eliza ka m si ewetara unu ozi ọma ka emesịa